ọsịsọ na ọ na-eru m eru na pịa gị ya Wagọrọ m egwu ana m agafe n'ụzọ nwa n'isi lee ma anya kwe n'isi gụrụ ya n'isi mana amachakwa m agụ ya go n'aka mmadụ ole ma ana m agafe n'ụzọ nwaanyị isi ọsọ nwaanyị isi ọ ihe a na-agụrụ nwa misi ana m agafe n'ụzọ anyị ma ọ ihe mgbe a na-agụ mgbe chọmma nwaanyị isi bụ nwa misi ana m agafe n'ụzọ nwaanyị isi lechara n'anya kwee n'isi ọsị ya ọsị m you girl bịa kene ọsị ya hey this boy onwe ihe na-eme gị n'isi na-agụ isi a this boy onye na-eme gị n'isi ya bịa this boy na-apụọla ọsị m asa baby bịa ka mkpọrọ gị jee butiki nsị ya ụsụmịa gị brief kpọrọ nne gị jee butiki ihe ma na-agụ ya kwa ya ọ gbagụta m ya ihe na-akọwa akụkọ nkọsasị ka ị na-akọ ana m agafe n'ụzọ nwa misi ele m anya okwe n'isi ana m agafe n'ụzọ nwa misi ele m anya kwe n'isi ọ sị m hey you bịa kenu nsị a hey you boy don't waste my time onye nchim pepe ka nta ka nkwere ịchọrọ akụkọ ya akụkọ na ihe tagoji agba elu gị mba na onwe nke nji mata ya igbo ndị ọma okwe ka anyị bịara iti gem ka anyị chọrọ ịgba gem a bụ onye zata ọṅụṅụ belis ụnụ ahụrụ belis a mmanya ndị odogwu mmanya ndị asa odogwu ihe ọ ka anyị chọrọ iji wee ti ụkwa onye zata ọtara nke a ṅụọ onye dakwa n'agha dakwa nke a ihe a bụ agbụ ilu ya ndị a na-enoche onye daa ya ọta agbụ ilu a ọ ya tagide etachaa nna anyị ga-ebutu ụzọ kenelu ndị ọma na-ege anyị ntị ndị ọma na-ekiri anyị ndewo nọ ka dị mma tupu anyị ebido biko nna anyị kpọrọ anyị belis a ka anyị wee bido mmanya anyị ga-eji wee chala anya mgbalị mgbatọ daalụ ome nna anyị ga-ebute ụzọ kedu onye ga-ebu ụzọ mmụkọ gị ọ na-ahụ gị ahụ buru ụzọ na ọ na-amaghị na ahụ ji aka m ga-agwa gị gwogwo agwa ilu a ịtacha anya nakwu ya dewegodi ya saịdị gị maka nke gị ka nke a nke belis a mụ onwe ya m ga-etiti tichaa ya taa okwu dị ya n'azụ tawa agwa ilu ọ dị mma ọ ya adịghị mma n'ahụ ejighị ọnụ eti gị azụ n'ofe ka anyị bido weta ajụjụ gị eji nke m ome nke mbụ kedu ọjị agbaghị agba n'ala Igbo gịnị ka a na-akpọ ya kedu ihe na-azụ ọjị agbaghị agba ọjị agbaghị agba ọjị anaghị nke anaghị agba agba ịma na ọjị na-eme nweta ọjị nke a ofu ebe ekewara ekewa ebe ekewara otu ụzọ ụzọ abụọ ụzọ atọ ihe a nke ekewa ọchacha ihe a na-akpọ ya gịnị ka a na-akpọ ya ọ dị mma na omenala Igbo ọjị na-ekewaghị ekewa ya ọjị na-enweghị ihe ọgbara Igbo na-akpọ ya ọjị ogbu ọjị ogbu awụkwa n'ọjị o nwere ihe nchefuru ihe nwere ịza ajụjụ a bụ tịkọ mmiri ya 10 seconds 10 seconds nke a ịza na ọ dị ka igbuturu oge ya ana m anụ iji na idea wee chee ọ maka na ịjụọ ya ofuma anyị na-agbakarị ala ka nwee ike ghọta ị ga na-ajụ ya ofuma mba ị ga-aghọta ya nna anyị ga-egbutu ịsị ọjị na-agbagha ịdịghị na maka ọgbụgba awụ ị nwere ike ị na-agba kpom enwere ọjị na-agba kpom ịjụọ ya nke ọma ọ isi m ajụ na-agbagha agba ọjị a na-agba agba ọrụ kpaka azatara m ya ka ọ na-azataghị m ya ọjị ogbu tere m belisi ka nsịkwa ma aga m ama iburu m ụzọ ṅụọ nkwụ ebe esi gị buru ụzọ zaa maka mburu ụzọ jụọ gị ịzata ị ghara ibu m ụzọ taa nkwụ a gbadị m belis nwa mama gị chọrọ ibu ụzọ wee oke nsogbu adịghị ọṅụkọ nke a dịkwa ka o buru ibu mana ịṅụfọkwara ma ọ ya adị m mma ka ṅụfọtụ maka ọmụnwa ga nkwụ ya ọzọ n'oge anyị ọzọ
isi agha azata Amadioha. isi agha azata ajụjụ m na-ajụ gị ịmakwa na anyị gara akwụkwọ abalị ihe gbasara Igbo anyị ji abalị were mụ ya ọ dị mma osu ele ebe m ga-esi bido ọsọ gị bido n'etiti ọsọ gị bido na ndịda ugokwu dị ya n'azụ kwụchiri chim nweghị ihe na-eme ugokwu dị ya n'azụ anọ m ya enwere anụ bụ chibụọ ehihie dịrị onwe di ma chi jie alaba ụra ọgbara aka dị kedu anụ dị ihe ahụ mụ na akwụgo chibụ onwe di nwee ndị na-anụ ya mana chi jie alakpa ụra ọgbara aka dị kedu anụ dị ihe ahụ ewu emekwana nke njụrụ gị ọjị jụwa m anụ ọkwa ka m ghara igbu oge tịkọntịkọ nga ụfọdụ ole chi bụọ onwe di chi jie ọgbara aka dị ọkụkọ tịkọntịkọ mmiri agakwala tupu ịzapụ ya ọkwasịtara m ya ọkụkọ ejibie m ga-emere gị ekeresimesi ka m ga-agbara gị mgbe ụkọ nke mbụ ị gara ata ihe na ma nke ọzọkwa aga m emere gị ebere ọkụkọ ụmụnna chi ihu n'ụtụtụ ọkụkọ kpagharịma nnekwu ọkụkọ kpagharịma ịhụ oke ọma anaghị agba ya sakasaka nke eferie nke ọsị ego m ga-eji lụgo otu nke ọ ga-ahụ otu nke ọ ga-ahụ otu nke ọ ga-ahụ nke eferie nke si akwa m ga-azụrụ gị otu nke ọ ga-ahụ otu nke ọ ga-ahụ otu nke ọ ga-ahụ mgbe ha na-agbala ọkụkọ titi gba ọkụkọ titi ọkụkọ eru ala na-arịa ya elu ọkụkọ nwere di ọkụkọ na-alụzu di ise tupu chi a na-eji mana chi ji ha na ọkụkọ chiri ụmụ ya lakpume ọgbara aka di ndị niile na-azụrụ ya ntụrịta ndị niile na-azụrụ ya holandis ndị di ya niile ahụ enwe nke na-eso ọkụkọ lakpụ ha ugopụ di ya na-azụ mụtara ya amụtakwara m ibu na amakwa m na ọkụkọ sef imere tụmbọ ntụbọ ọ dị mma ịdị gara na nke ka anyị mara ma ị ga-adị n'ọzọ weta ajụjụ nke abụọ gị nke abụọ m bụ gịnị ka a na-akpọ ebe ahụ nnụnụ na-eyihe akwa nnụnụ n'ime ebe ahụ ọ na-eyihe akwa ka ihe a na-akpọ ya n'Igbo ị nwere ike ịma ya na bekee ịmadị ya aza ajụ ajụjụ aga m ahụkọ bela ise taa ihe a na-akpọ ya wụ akwụrụ ma ọ wụ akwụrụ nnụnụ ma ọ bụ akwụ nnụnụ ebe nnụnụ na-eyi ya akwa akwụ nnụnụ ihe anyị zụtara ya enwetara m ya ka enwetaghị m ya ọ dịkwa ka enwetara ya bere mbere si gokwu dị ya n'azụ 2-1 ihe ewu ị ga-agba m na ị na-enye m nsogbu kemgbe jụwa ya na-agbanye ugokwu dị ya n'azụ ihe ewu ị ga-agba m na ị na-enye m nsogbu kemgbe ana m abịanụ yo ugokwu dị ya n'azụ enweghị ihe echi Krismas na nka na-agbara gị ajụjụ nke abụọ ọsọ mgbada wee bee ọsọ mgbada wee bee Igbo na-ekwu okwosi ọsọ mgbada wụ ebe dị otu a kedu ebe mgbada na-awụ ọsọ ebe mgbada na-awụ ọsọ ebe ọ na-awụ ọsọ chere nwere ka anyị si wee gụọ ihe a na skuulu mgbe ahụ tuntu ngenge m ọsọ mgbada n'ugwu ugwu dị ya n'azụ ịdị egwu Chineke mee ya ịmụ akwụkwọ ụgwọ akwụkwọ nna m kwụrụ meche na n'ala Igbo tuntun genge ọsọ mgbada bụ n'ugwu ịzatara ya anụkọ m ihe aka ikwuru ịzatara okwu dị ya n'azụ ọ ka fọrọ enwere m ike ịkpọchara ya tupu na-ajụcha gị ọzọ weta ajụjụ nke gị ajụjụ nke m abịa m o si m bịawa okwu dị ya n'azụ bịawa gịnị ka a na-akpọ crude oil n'olu ite crude oil nke ya na-akpọ ya n'Igbo inwe ya ka ọ maka n'otu nsonye o nwere ike inwe ọtụtụ aha crude oil inwe ya zana m ajụjụ jụrụ gị ọ njụọ gị jụkwa m crude oil enwe ihe m ga-akpọ ya wụ mmanụ mgba ojii maka mgba awụ ihe dịka korota crude oil ịma na enwechi ezigbo aha mana asị m kwuo ya m ga-akpọ ya mgba ojii ma ọ bụ mmanụ mgba ojii tupu ị na-asị nta agba ilu ka ihe a na-akpọ ya elu ihe a na-akpọ ya nọ ka mara ma ijikwa ya ọwa ịgbacha m agba ilu ọgwụkwa na gị nwazụrụ m ama anya ma ya ma ị maghị ya tagodi ihe taa ihe na ị na-atazi ihe
ele ha na-akpọ ya crude oil. crude oil n'olu ite crude oil Gịnị? Eh? Kedu ihe a na-akpọ crude oil n'olu Igbo? crude oil Ugokwu dị ya n'azụ. nna anyị gobute ụzọ crude oil gịnị ka ị chọrọ ka mgbakpọ ya Crude awụ na Igbo nke oyi eji awụ Igbo. ọ dị mma crude otu anyị si akpọ ya n'oyibo crude oil Ejirila aghụghọ nye m agba ilu kwụ ya. Ngwa gee ntị ka m bupụtezi ajụjụ ma ga-ataghị agba ilu mana na ọwụ ụmụ. Ma ga-ataghị agba ilu mana crude oil awụghị Igbo. Mgba. Crude wụ mgba ihe nri dị oji crude oil wụ mmanụ. Na agba ilu na-elu aja ilu. Ngwa. Ugokwu dị ya n'azụ. Ugokwu dị ya n'azụ ka iji egwu egwu ngwanụ atakwa ịtakọ ya half Ọwụ iwu na anyị ga-atakọ na ya. anyị gobute ụzọ taa ihe taa ihe iji iburu m ụzọ test ya iburu m ụzọ nwụọ nka abịa nta mụnwa gị okporo ịdị mma ịta agwa ilu Ọ dị mma. M nwere ajụjụ mbịa. ngwa gị anọ ya Anya mmiri okenye na-acha gịnị? Kedu ihe anya mmiri okenye na-acha? mmiri okenye Anya mmiri okenye kedu ihe Igbo kwuru ọ na-acha? olee ụdị okenye Okenye ọbụla. Anya mmiri okenye ọ na-acha? Ị na-ele m ihe nwere nga m bere akwa? kpọgharịrịrị m anya ma o nwere ka esi kpọghe anya ọ dị ka mmiri aha na-atapụta Anya mmiri okenye kedu ihe ọ na-acha? ihe ọ na-acha mmiri Tekọntịkọ m abụọ ka ọ fọrọ. Anya mmiri okenye kedu ihe ọ na-acha? gobute ụzọ mmiri ka ọ na-acha mmiri Were aka ịlụ taa. iwe gịnị ka ọ na-acha Igbo si na anya mmiri okenye na-acha nzu nzu. atọkwa m Anya mmiri okenye na-acha nzu nzu. Ka agba ilu. ele nke bụ nzu kwanụ Nzu nzu. ọkwa ịbụ nzu Ihe ya awụ okwu Igbo. Ntụ ntụ. Anya mmiri okenye na-acha nzu nzu. Nzu awụ ntụ. Nzu na-acha white n'agbanyeghị na e nwere ndị ga na-achake achake ma nzu awụghị ntụ. Ka agba ilu. ya mechara taa gị Ị ka ga-akpa amaghị maka ọ ga-enwe nwozi nke fọrọ ebe a belụsọ ma wụ iji aghụghọ otu isi were aghụghọ bịa mbụ tawa tupu agị weta ajụjụ gị sapụ aka gị okwu ya na-akpakwu ya amata na amata ole mgbe ị ga-ata ya ịtachakwa nke gị nke m agwụla m ọ nwere nke fọrọ ebe a na iji waya taa ya atabirigo m nka ya taa ngwa tagoro ya ka ọ gaa ọkara ka ọ gaa nke m ruru ọkara weta ajụjụ gị ewo gịnị ka ọ na-enyo enwe ihe efu jụma nwunye hụrụ kedu ọnwụ ụkwa ji amịpụta ụkwa na-amị n'udu mmiri na-enwere patikụla ọnwụ ụkwa ji ọnwụ ji amịpụta ndị anyị gobute ụzọ ọnwụ ụkwa ji amịpụta ụkwa na-amị June 10 minutes agana ụkwa na-amị July 10 minutes agana ka ndị aka nye gị ya tabiri azara m gị ajụjụ nke m tupu ebido ịta kedu ọnwụ ụkwa ji amịpụta maka na o yiri ịjụ mmadụ kedu ọnwa ji ji epu enwere ọnwa ji na-epu n'oge ịkọ ihe ubi enwere ọnwa onye kọrọ ji na Febụwarị ji ga-epu onye kọrọ na Maachị ji ga-epu onye kọrọ na Eprel ji ga-ele nke wụ ọnwụ ụkwa ji amịpụta kedu ụdị o ajụjụ nwere ọnwa patikụla mont ụkwa na-eji amịpụta ọ na-amị n'udu mmiri mana kedu ọnwa ga-ebu udu mmiri ọnwa ịnwa ahụ amechi ihe maka ndị na-ege anyị ntị na kọment sekshọn ha ga-azaghachi anyị ahụ akwuo na kọment sekshọn na ihe ịzara m na ihe ịwa azịza ajụjụ awụ aga m enwude gị kwụọ agba ilu ị na-ahụ m na-abịa nwude gị gbagwa gị ọnụ were ngaji na-akwọdo gị ọnụ biko ị na-ele anyị ebe a na-egede ntị maka ugokwu dị ya n'azụ atụkwasịghị m obi na aghụghọ o jiri bịa na mgbede a biko ị na-ele gem a nke ọ bụla ọ na-azọtaghị dee ya ebe a aga m agba ya agba ilu ele ọnwụ ụkwa ji apụta njọ mba n'ihi ebu ụzọ zana ọka ịta na ya ụkwa na-apụta Jun kịta akị ma n'ihi ekwu Jun eleghị iji wee kwuo n'udu mmiri ọ Jun azụtara m ya ịzọtara ya Jun ọ na-apụta Jun ọ na-apụta Mee Jun ọ pụtala na ọ pụtala na ka ọ pụtala Julaị Ọgọst ele na izi na-azụtara m ya ikwuru udu mmiri ọnwa
ka ga amatagozi mba takọ ya katala m ọkana ya hapụrụ ya maka na azatara m ya anụ ya ataka ya na ya ataka ọ bụkwa na ịtaka ihe mụkwa na mma na-atabiri nke na-atabiri ọlụnụ jụọ m ihe a chingom sweet na-arapụta ụmụ agbọghọbịa na be di onye chingom sweet na-arapụta ụmụ agbọghọ na be di onye gụọ ego ahụ ọzọ ka m na-agwa ya ngwa chingom sweet na-arapụta ụmụ agbọghọ na be di onye ihe a wee egwu a na-agụ mgbe a dị n'ụmụazị iso na ọgụ ya na be di enwere aha a na-akpọ ebe chingom na sweet na-arapụta ụmụ agbọghọ ebe ọ na-arapụta ha wụ n'elu beedi ụmụ nwoke bedi onye ụmụ nwoke ihe ewu egwu ọdụ ụmụaka niile ihe ewu egwu bekee ga-akpọ ya popular song na-arapụta ụmụ agbọghọbịa n'elu beedi ụmụ ikorobịa na bedi Anthony na bedi Anthony ngwa ka nta nke ịtara hafụ ma takwa ha taa ya ruo takpọ ha tinye n'ọnọdụ chingom sweet na-arapụta ụmụ agbọghọ na bedi Anthony beedi Anthony elee ebe Anthony ele Anthony ọ emejuo ndị ga-ede kọmentị biko na elee ebe Anthony nụkwa ndụ ndị ga-edere anyị ihe ma Anthony ọkwa isi m n'ọnwa Julaị ka Jun zi ụmụ apụtakọ ha ọbịazie pụtakọ Julaị oruzi Ọgọst ọ pụtakọzie nke fọrọ ngwanụ pụtakọrọ ya takọna m hafụ ga ịtara ka nta ha pụta ajụjụ bụ ka m na-akwado nke m nye m aha Igbo ise Chukwu na-adịghị ịnụkwa na m ajụjụcha ise ka ihe enyekwa m ya ọ bụ nna-eme ọ bụ nna-eme ife dị mma ọ bịara kwe ọ bịa n'uju Njideka ọwa nne 10 seconds ịchọkwa na-akpọ ọrịa mgbe ihe nzara ọ bịara kwetesi ya ga-anọ na ọ bịara kwetesi ya ga-anọ enwere ndị na-eme ha bịa ha ala gbere mbelis tinyere m ya atụnyere tinyere m ya atụnyere na-agbaju ya nnukwu kọọ ka ị na-esi n'aka m aṅụ birikwa ya maka ịma na ihe na-azọtali ihe ụkwado mmanya ndị okenye gokwu dị ya n'azụ onye mkpere m na anyị na-ele m anya ṅụma ṅụcha enwe nwa nke fọrọ n'iko nsị gị mgbe meghe ọnụ ya etu nna gị si wee nna gị uwe otu a ka o si mee ndị nne nna ya ha otu ha si eme gokwu dị ya n'azụ abịa m bịawa ama m ya ngwa gororo m egwu n'isi 2 times 1 tapara n'ute ngwa nwatakịrị ọbụla toro n'ala Igbo m ya 2 times 1 tapara n'ute ka m gbachasị mara gị aka ilu ọ sị na gbachasị gịnịkwa nke bụ 2 times 1 ugokwu dị ya n'azụ 2 times 1 tapara n'ute 2 times 1 2 2 times 2 4 ele nke bụ tapara n'ute kwa ngwa gbabiri ma anya ụzọ abụọ 2 times 1 2 2 times 2 isi na tapara n'ute ma birigodi ya ụzọ abụọ ma biri na ụzọ abụọ ka nyezie gị ansị ya ka nye gị ọzịza ya na ụwa azịza ya gbam na-atọ ya ka m na-anụ tarakwu n'elu ruo nke ịtabiri 2 times 1 2 ruo nke ịtabiri 2 times 1 tapara n'ute Alhaji bụ onye Awụsa zụtagoro nye Mbakwe nye nwunye Mbakwe tagore tapara n'ute ka nke ndị akwa abalị nke ndị akwa abalị ka nke 2 times 1 tapara n'ute Alhaji bụ onye Awụsa zụtagoro nye Mbakwe nye nwunye Mbakwe tachagoro tapara n'ute okwu dị na tabirikwu ihe ọwụ eziokwu a ga-eme ekwe tabirikwu ihe ịga nke fọrọ gwabụta ajụjụ bụ ndị ọkwa mmanwụ ehi na-ajụ kedu ihe na-agbara ajụjụ ka m chọrọ asị onye dachịrị gị belis ị na-ekwupe
Nke ahụ nkọgọ dị nke m. Ngwa. Gịnị ka a na-akpọ makeup n'olu Igbo? Makeup. Makeup. Ntecha. Gịnị bụ ntecha? Makeup ntecha. Ntecha makeup. Ntecha bụ makeup. Mmadụ ntecha onwe ya mechiri ọbụ ị na-etecha onwe gị. Ya ezutara ya. Gbere mbelis. Hey. Ihe anyị ga-oduzi. Ji nwayọ gba ihe obere gba ihe obere. Ịhụkọkwa ihe. O dị ole? Ị na-achọ ka isi n'aka m na-anụ. Ọkwa ife nwa nwa wee zọta ihe adọghọ. Jụọ m. Ịzọtalikwa ha ajụjụ ebe a mara na ọwụ m. Okwu dị ya n'azụ ije bara. Igbo si na achọ m ebe a ga-eli nwata ahụ ya elie ya ebe. Achọwa ebe a ga-eli nwata ahụ ya kedu ebe a ga-eli ya? Achọwa ebe a ga-eli nwata. Mgbe nna ya ele Igbo ngwa ikwu nne ya ya kwesịrị ama ekwu nne ya ngote 10 seconds. Ọ fọrọ tekọntụkọ Akụkụ mmiri. Ọwụsa akụkụ mmiri, ọwụsa akụkụ mmiri mana ikpere mmiri. Achọwa ebe a ga-eli nwata ahụ elie ya akụkụ mmiri. Ebe a bụ ebe a na-ejigasị nwa. Akụkụ mmiri. Ọtụtụ maka ndị mmiri n'ebe ụnyaahụ ka obi gị ji gbaje elela akụkụ mmiri. Ma wee ebe mma a na-eligasị ndị mmadụ. Ele Igbo. Agaghị m akpọke ya akpọke ebe a lekwe ka ngosi gị achọwa ebe a ga-eli nwata ahụ ya elie ya na anya m ahụ ntị m. ya okwu Igbo a na-asụ anya ndị nze na ndị ọzọ na-ege ntị ma n'ọnụ Igbo ka anyị na-eme. Igbo si na achọma nwata ebe a ga-eli ahụ elie ya ebe ahụ o siri pụta ụwa na ahụ nri ebe ahụ o siri pụta ma gaa anụbeghị ya mbụ ya taa. Achọma ebe a ga-eli nwata ahụ ya elie ya na ahụ nri ebe ahụ o siri mapụta mgbe ọ na-abịa ụwa. Azatara m ya. Ịzatara anyị ga-ata aka ilu ya ndị nwa ajụjụ a. Ya mụ atakọrọla ihe a nke ị na-achọ ịkọwa. Aka ilu ọ na-edozi ahụ. Ndị gụrụ akwụkwọ ọzọ ọ na-edozi ahụ. Ngwa weta ajụjụ nke gị. Ị na-aghọrọ ma mmanya. Tawa. Ngwa m ịzụta ngwa nke a ị nwere ike ịzasị ya. Gịnị na-akụ oge si n'afọ nne m pụta? Na ya taa. Ike agbụ ilu agwụla gị. Lee ya adọsa. Gị na-akụ mgbe isi n'afọ nne gị. Gịnị na-akụ mgbe ahụ? Ihe na-akụ mgbe isi n'afọ nne gị pụta bụ ihe na-akụ nene. Ihe na-akụ m gịnị kedu ihe ọkere taịm? Ngwa gịnị na-akụ? Ịma ihe ọ. Ama m ihe ọ wee na-akụ. Ịma anya. Mana m agwabuola gị. Ele esi gwara m. Gịnị? Agwabuola gị iji baptizim kaadị m. A na-ede time na baptizim kaadị. Sorry, birth certificate m. Iji. Ọ bụ na gị agba na birth certificate. Ọ na-adị na birth certificate. Ele esi ọ dị ya? Time. Awụkwa ụbọchị time ọ na-adị ya? Esi ihe na-adịzi na birth certificate. Ọ bụ ihe niile ahụ ka a na-adekwasị ka etinye n'ime ya. So gwa m ihe na-adị mgbe. Ama m ya. Ngwa taa. Ofu a just imepe ya otu iti ha ncha niile n'ọnụ ha chọrọ ha ncha baa gị n'ọnụ. Atabiri na ịda ike akpọkpọ iti. Ka nnukwa na ịzapụ na ọ dị na birth certificate gị. Ọ bụ ya ị dara ya n'ụsọ ịta ṅụọ m nke a. Itekakwara ya n'ọnụ. Nna anyị gobute ụzọ n'elu ihe a hafụ ihe ncha n'ọnụ m. Ịtara ole? Meghe n'ọnụ. Ma nwunye ozi ekwesị ụjọ ka na-ajụ gị na-aga ma ọdazi ọzọ. Ka ntụsagode nke mpụ n'ọnụ. Show promoter gụrụ egwu. Show promoter si ala Ọsụ. Nwoke ama nnachi gụrụ egwu si nwaanyị hụ ego di ya ele ihe ọ na-eme. Nwaanyị hụ ego di ya o mee gịnị? N'egwu show promoter.
nwaanyị hụkwa ego dị n'ebe ebe o dosara ya o were ya tinye n'akpa na were ya jee butik were ya gaa shopping na ndị mgbe ochie o were ya gaa shopping etu ha si wee nye ya ịdara ya ịgara egwu ego ọdịnala egwu mgbe gboo chiopụrụ mata ọ sị nwaanyị hụ ego di ya ọma polisi ụra nwaanyị hụ ego di ya ebe chiopụrụ mata ọma polisi ụra ngwa lee nke ha akịlụ na-edozi ahụ sama o mebie m ọnụ na ọmarịcha ihe a ṅụrụ weta ajụjụ gị ọmarịcha mmanya a ṅụrụ gịnị bụ chọrọkọm chọrọkọm nwe n'ihe ị na-achọ ime ugbu a mana nke light ya nke na-acha white mere m chọrọkọm kama nke a na-eme chọrọkọm maka nke rọrọ arụ ọ dị n'iko gịnị ka ọ gwa m ihe ọ akpụrụ achị ya kai gogoro chọrọkọm gbere m nke ihe kụzikwere anyị ga-erube ị na-agba ego ihe nke iso n'ụlọ ihe kụziere anyị ga-erube otu ọnwa ngwa kwado akụ ilu ị ga-akpa ịchọsa ya ngwa ị ga-agụrụ m egwu ọzọ gụọrọ m supelụore m oke ihe a wee egwu ijiri iso mgbe ị dara nwata ị kwesịrị ịmụta ebe ndị ọzọ na-abịa supelụore m oke ka mmibi gị obere oke Clement ngwa supere m oke ọgwụ na mkpịsị m n'oke adị m anụ gụọ ya ka egwu ọwọ oke ahịa na supere m oke supere m akpa akpị awụwa nke a oke Clement nke eji aha mmadụ agụ ka ị ga-agụrụ ama m nke oke Clement ọsọ Simon arụrụ rube ka ngọgọgọdele eji ọtụtụ aha gị asịrị ọrụ na iko nụkọtụtara ịtọ ma ọ anọ agara m anabata mana ịmara ya chacha asị gị gụọ onye otu esi eji agụ egwu asị gị supelụore m oke asị gị gụọrọ m otu esi eji agụ egwu otu onye siri gụọ ego a swit chibgon na-anapụta ụmụ agbọghọ supelụore m oke a na-agụ ihe akịka oke Clement ọsa Simon arụrụ rube ọtụtụ ihe ngụkọkọdelia ọ na-enwere aha asaa ma aha asatọ eji agụ egwu mabiri lụọ weta ajụjụ nke gị nsogbu adịrọ ngwa nke a ọ dị ka ajụjụ ma agwụgwọ ajụjụ gị ọgwụla nke a nke ikpeazụ gịnị mere ihere ji emekarị nwaanyị dị ime jụgodo ajụjụ ọzọ isi gịnị mere nwaanyị dị ime o nwere ihere na-adị emekarị ma ịdịrị ime ihe na-emene gị ọ na-emekwa m ịdịrị ime mgbe ị na-adị ime ihe na-eme gị 10 seconds agara ahụ taa ihe ihe ihere ji eme nwaanyị dị ime hụ na na di etụbara ime ihe ji eme ewu na di etụbara ime mana onye di etụbara ime ihe na o kwesịrị ime ihere ji eme ewu na ndị mmadụ amatala na ọ na-eme ihe ahụ ọ ga-na-eme n'iro na ọ na-eme ihe ahụ ibi ihere ji eme ewu na ma ụmụazị ma okenye mana ihe o mere na nzuzu laịsensị ya obugo ya na obugo satifiketi ya na-agagharị azụtara m ugbu a ele ihe mkpụrụ m ji zata ya laịsensị ka ọ satifiketi mba kọwana na nka mpụta ọ laịsensị ya ntiri ka ọ satifiketi ya ntiri maka otu ihe a ka m kwere mbụ ọchọ na ị chọrọ ịnye ya ugbu a ka mkpụrụ ọchị ya dị ngwa gwa m ihe nji zata satifiketi ka m adịghị ama echi zaa mgbe azagodi ya zaa ya ele nke ọ mana onye nzuzo a ka m kwuru na mbụ oke maka ihe o mere na nzuzo o burugo satifiketi
nke ga-agwụgo esi agha nke lekwa azụzụ ọwa aka ngwa ebe ọ na nke gị agwụla na-eme ọsịsọ na ọ na-eru m eru na pịa gị ya gwagọrọ m egwu ana m agafe n'ụzọ nwa n'isi lee m anya kwe n'isi gụrụ ya n'isi mana amachakwa m agụ ya go n'aka mmadụ ole ma ana m agafe n'ụzọ nwaanyị isi ọsọ nwaanyị isi ọ ihe a na-agụrụ nwa isi ana m agafe n'ụzọ anyị ma ọ ihe mgbe a na-agụ mgbe ahụ chọọ mma nwaanyị isi ka nwaanyị isi ana m agafe n'ụzọ nwaanyị isi lechara n'anya kwee n'isi nsị ya ọsị m you girl bịa kene nsị ya hey this boy onwe ihe na-eme gị n'isi na-agụ isi this boy onye na-eme gị n'isi nsị ya bịa this boy na-apụọla ọsị m asa baby bịa ka mkpọrọ gị jee butiki nsị ya ụsụmịa gị brief kpọrọ nne gị jee butiki ịma na-agụ ya kwa ya ọ gbagụta m ya ihe na-akọwa akụkọ nkọsasị ka ị na-akọ anyị na-agafe n'ụzọ nwa misi ele m anya kwe n'isi anyị na-agafe n'ụzọ nwa misi ele m anya kwe n'isi ọsị m hey you girl bịa kenu nsị ya hey you boy don't waste my time onye m chinchin pepe ka m taa ka m kweta ebe a ka mmadụ na-agụ mana ama na ịma agụ ya ọ dị m abịa ị ka nwere ajụjụ ọzọ ngwa na igbo chaa aka ghara ajụjụ tapịara m okwu n'Igbo slay queen onye mmachakwa nwaanyị mmacha ndị slay queen a na-emewa mmacha slay na ọ macha onye ọzọ azụtara m ya slay a na-ewe onye mmacha awa onye mmacha slay ewu ndị ibin slay a na-eme ha na-ewu ajibọ ka a ga-akpọ ha na machagharị ka mmere gị ebere mana ịzata ngwa gbanyere m ka ndị aka ntịara gị ịzatacha ya ka mmere gị ebere ichie ya ama m ebe m ji egbu gị ahụrụ m egbu egbu ụmụaka ngwakọrọ m wee ma n'elu na-eso m gị o buru ya n'isi gomani wee ma n'elu na-eso gị wee ma n'ala na-eso gị wee chọchọrọ ododo ọrụ na nwa ngwere aka agba ilu agba ilu ịgụtara ya na anyị so gị ka ịgụtara tagoji agba ilu ka o chabụ nwụcha ihe a nnọọ were ihe anya m ka m wee mebisi ọnụ nwụcha ihe were ihe tagodi gụọ nkọrọ gị ihe egomazie nye m mgbịrịgba ka m kpawa nwa n'aka mgbe ọ ga-ego obedebe wendo nye m mgbịrịgba ka m kpawa nwa n'aka mgbe ọ ga-ebe obedebe wendo ịma n'elu na-eso gị ịma n'ala na-eso gị ịghọtara ya ịma ya ị ka ga-akpa aka ilu ọzọ ngwa gịnị ka eke orie afọ na nkwọ pụtara ahịa na-anọ enwere n'ala Igbo eke nwere ihe ọ na-egosi orie nwere ihe ọ na-egosi afọ nwere ihe ọ na-egosi nkwọ nwere ihe ọ na-egosi ịma bụ na eke bụ ahịa na-anọ Igbo ndị ọgbara ege ntị ebe a ka anyị ga-akwụsị gem nke taata na mbido gem ọzọ aga m enye anyị ọsịsa ihe eke bụ orie afọ na nkwọ bụ na ihe ha pụtara
ihe ha pụtara maka ọ bụghị naanị ahịa ka ha pụtara enwere ihe ha bekee na-akpọ ya what they represent. Okay. Eke bụ mba na game ọzọ anyị ga-agba ka anyị ga-akọrọ ndị mmadụ. Ọ bụrụ na ị leruru ruo n'ụdị oge a chụọ onwe gị dike ịbụ dike. Agbago m ugokwu dị ya n'azụ ụlọ agbago m ihe agba ilu taa mụnwa wugopụta ụzọ na anyụjere n'isi afọ. Omenala na asụsụ Igbo ga-adị. Ọ bụ obiọma ka eji ebi ogologo ndụ. Tụsaa vidio a ọ bụghị naanị gị nwa kwesịrị ile ya. Hụ na you are friends on Facebook. Hụ na you are friends via WhatsApp, Messenger, Instagram, Telegram na ha leruru ihe a ruo n'ụdị oge a. Tụsara ha ka ha soro ya. Ihe a bụ otu Igbo si ebi ndụ. Anọtụ egote egwuregwu amatụ njakịrị akụzikwa ihe nke ewu okwe ka anyị tiri nwa bekee na-akpọ ya gem. Ọ ka bụ m onwe m gopụta ụzọ ka ọnụ kiriri okwu otiri n'uhuruchi a ya na lọlọ ugokwu dị ya n'azụ uru soro wee kiri. Anyị fọrọ ọnụ n'anya. Emesịa Follow na Asụ Igbo Television, share our videos, like and comment. Our content is nothing but original. We love you all. Promise.